mgbede ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekene m ụnụ. Aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite Nwadama. Anyị na-akpọ alụ asị nkachi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Asị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị m onye chụba anyị nya daa. Anyị gbuo n'ihu anyị ebute mma, anyị gbuo n'azụ anyị ebute mma, anyị gbuo n'aka nri anyị ebute mma, anyị gbuo n'aka ekpe anyị ebute mma. Asị m ọmaka mere anyị bụ ndị Igbo ka mmụọ niile na-anara oke n'afọ nara aja niile anyị chụrụ n'ụbọchị taa. Ise, abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa onye nchụaja na Ugochi Tubelu ọdịnala temple. Anyị na-agbakwa afa miri emi. Kpọtụrụ m ma mgbe ọbụla ị nwere nsogbu ọbụla dị iche iche, maọbụ nke sitere n'ihe nkụziri, maọbụ nke sitere n'ihe nkụzi taa, maọbụ nke nkụziri gboo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo. Aga m enyere gị aka. Actually, my mission is to help people live better life. Isiokwu n'ụbọchị taata bụ ofu n'ịmụ ihe ndị baalụ n'ọdịnala Igbo. Ndị Igbo na-atụ ilu si na etu anya adị na naghị ene ya ene. Gịnị ka m chọrọ ikwu maka ya? Alụ nke ịgba n'ilo, ya bụ nwaanyị nọ na di na-agba n'ilo. Nkụzi m bịara ịkụzi taa ọ bụrụ ka ọ tọọ gị ụtọ, mana ọ ka m gwa gị nke bụ eziokwu doro anya. Ime ihe kpatara na ịgba n'ilo enwere uru ọ bara, ịghọtalụ? Ma nwoke ma nwaanyị. Mana ndị Igbo, ọ bụrụgodu mgbe nwoke chọrọ inwe concubine n'ala Igbo, a na-eme ya ọ dị ọfịshal. Mmụọ be nna gị amarụ na onye abụ ya concubine ka mmadụ ga-atụ. Na mgbe gboo n'ala Igbo, na-etu o si dị n'ọdịnala Igbo, nwoke nwere ike ịnụ nwaanyị, nwanne ya nwoke anụkwuo nwaanyị, mana o nwere ike o nweghị ihe mere nwanne ya nwoke maọbụ nwanne ya nwoke, o wee bụrụ na di ya nwanne ya nwoke ahụ nwụrụ. Ọdịnala Igbo pamitiri na nwoke a nwere ike ime ihe a na-akpọ nkuchi nwaanyị, ikuchi nwunye nwanne ya nwoke. A na-eme ya eme n'ọdịnala Igbo. Ọ bụrụ ihe a na-eme na nzuzo. A na-enwe mmanya nwaanyị ahụ na etu ihe ndị ọ ga-eweta wee nye nwoke ahụ, wee gwazi ikwu na ibe na ya nọ. Ọ bụrụ ibe amarụzie n'ọnwa anyị a na onye wakuchiri ya, ịghọtara ya? N'agbanyeghị na nwaanyị ahụ nwoke ahụ nkwara ike nwee nwunye nke aka ya, ọ ifụra na ọ dị ọfịshal. Ndị Igbo kwenyekwalụ na nwoke na ọdịnala Igbo nwere ike ịnụ ụba nwaanyị, mana ọ bụrụ nwoke niile ka edere nke a, ọ bụrụ nwoke niile ka ume ezuru ya, maka na ọ bụrụ sọ finance bụ ihe dị involve, every other things dịkwa involve. So ọ bụrụ maka mmadụ niile. Mana esoro nkwuo, kama mmadụ ya asị na ya na-anụ ofu nwaanyị ọfịshal, ma nwee ndị nke ọzọ, ndị nke ọ na-ezowere odozi akụ ya. Ana m asị na onye na-etu anwa ihe bụ ihe ọjọọ na ihe ọ na-eme ewu nzuzo ahụ ọ na-ezo. Ịghọtara ya? Onye chọ ịza agba nya za agba, onye chọ ịza koro nya za koro, maka na ọ dịrọ mma mmadụ ịza agba koro. Ịghọtara ya? Mana na ọ dị etu a, nwoke ahụ enwere arụ o mere, mana o nwere moral obligation ime ka nwaanyị ọ na-anụ mmadụ ihe ọ na-aga njem ya. Ọ dị ka nwoke nwere ike iji ịnụ nwaanyị na-agwaghị isi nwaanyị ya ma ọ nwaanyị ya nyara ya bi n'ụlọ na intention ya gwa ya nwaanyị o ji wee chọọ ịnụ ya bụ nwaanyị onye enyemaka.
maka ihi na o nwere ike ofilo na nwa ya nwaanyị adịghị m enekwatacha ya anya na o nwere ihe na-eri mperi na ndụ ya. Omenala Igbo kwadoro nke a. Mana n'ebe nwaanyị nọ ọnụnụ alụ ka ọ bụ achọrọ m maka ikwu okwu maka ndị feminist ndị nwere ike ịdị aka nta vidio nke bụ eziokwu na isi nwoke na nwaanyị abụrụ ofu. O nwere ihe dịka ịkwọ in marriage. Ndị ụka ọbịa na-akụzi ihe dị etu a. Na agba ochie Sara kpọrọ di ya Abraham my lord, di nwere m nna anyị. So na nwoke remain the head of the family. Onye ọbụla na-asị na gị na di gị nwere ịkwọ right na-edisifu gị. Ịghọtara ya? So di nwoke na nwaanyị ara akwa iko ha anya. Inu ndị Igbo na-atụ mgbe gburugburu. Ị ga-emenatarịrị di gị ka o wee daba. Ọnya ka m chọrọ ikwu na nke a. Mana ihe nji wee bịa n'ụbọchị taa wụ nwaanyị enwere ọrụ isi na ọ ga-eji wee gbaa n'ilo. Ịgba n'ilo bụ alụ ọdịnala Igbo. Bụ ihe kwesịrị na onye na-eto ahịa asọbụjeti onwe eto cleansing. Ịmakwa na nwaanyị ịgba n'ilo na-enwere ike ime nwoke biznes ya na-aga ọfụma, biznes ya kpọọ n'ala. Ị nwekwara idea. Ụfọdụ ụmụ nwoke na-aga n'iru bifo bido mekọtagadachiawazi azụ ụgbụ ọtọnọ nwunye ha na-eme. Mfat ọ na-eme ka ndụ nwoke pee mpe. Ọ na-eme ka ndụ nwoke pee mpe ma nwoke ahụ ma ọ bụ na ọ maghị. Ihe kpatara na gị nwaanyị aya agba n'ilo owu maka that bride price ya nwoke ahụ kwuru n'isi gị. That bride price ya mere nwoke ahụ ka ọ bụrụ so owner of you. Ịghọtara ya? Bride price ya ọkwụ n'ihu isi gị mere ka ọ bụrụ na onye nwawo onye nwe gị nye nwawo di nwenu gị. Ịghọtara ya? Maka na ọ bụ di nwenu gị ahụ bụ ọ kwụrụ ụgwọ n'isi gị n'ibu nke ọ bụrụ ọgụ nwa na-anụ ya nye nwa na-anụ gị maka ihi that bride price ahụ ọ kwụrụ n'isi gị. Mmadụ adịghị abụọ bụ onye kpụ ya nụ maka ihi tradition demands ndị ị ga-erubere ya isi ogologo ndụ gị niile. Mana tradition ahụ ekwukwalụ ma ọ bụrụzie na o nwere reason na ịma anụzi nwoke ahụ ọ karịghị mma na ikwu na ịdị anụzi na-abịa nna gị ewechighị ngọ. Ịfụ na ndị Igbo ma ihe ndị nna nna anyị ha are so wise. Ha emere na ọya bụ do or die. Yes, ngwado onye m anya madam, yes. Ama ndị nwere ike ị na-enye reason. Ị nwere ike na-enye reason na ọ dị satisfy na bed. Ị nwere ike na-enye reason na ọ dị eweta ego nri. Reason niile ndị ahụ dị n'obi, yes, gịwa ka na-ekwu maka ya. Reason niile ahụ na-eme ka iwe gbaa n'ilo. Ị nwere problem. Ị nwekwara ike ikwu na ị chọrọzi ịnụ. Omenala Igbo nabatara ya. Mana ihe m na-ekwu bụ mgbe ị nọ na be di gị na-amụ nwa na-ekonye di gị ọ dị mwute. O nwere otu akụkọ akọla ya otu mgbe. O wee bụrụ na ofu nwoke nwaanyị na di ya bi n'ụlọ. Nwaanyị tụgoro ime tụọ ntụ ime 5. Mana mgbe nwoke ahụ prọfesọ ruzie mgbe nwa ya yabara ahụ ewee sizie nna ka o weta ọbara. Mgbe a ka eji chọpụta na ọbara ya na nwa ya bụrụ ofu. Enene genotype ya nene wee si ya dọkịta ya kpọzie n'ime ụlọ si ya na nke bụ eziokwu na ọrụ nya mụrụ nwa. Nwoke wee bewagharị sị gịnị na onye nwa mụrụ. Dọkịta wee si ya na ma ihe a na-agwụ ya. Ewee sọbjeti ụmụ 5 na DNA test. Ọ bụrụ na ọsọ ofu ụmụ nwa ya na ndị ọzọ niile bụ nke nwunye mụrụ n'ilo. Ọ dị mwute. The implication dị na ya bụ spiritual implication and bondage. Ụfọdụ ndị mmadụ nọ na-ata ahụhụ taa. The implication bụ na o nwere ike nwa ahụ ịmụtalụ onye anwa maybe na ịmụtara ya dị ọkpara. Ọ bataja na ngwurube nna ya. O nwere ka ọ bụrụ onye abụọ fọ ngwuru. Ọ na-eti ọfụrụ a na-akpọ ancestors ya ndị hibere ngwuru a. Mana nke bụ eziokwu na ancestors ya hibere ngwuru a. Maka na the blood of his ancestors of that ngwuru adịghị arụ ọrụ na his vein. Some of these things so na challenges ụfọdụ ụmụ nwoke na-efesi na ngwurube nna ha. Ha na-akpọkụzi his ancestors na-akpọkụzi mmụọ nọ na ngwurube ha ba amụrụ ya ọma na-azị ya ọma na-respond. Ọtụtụ ihe a na-agagharị enwe ike a na-achọ n'afọ na-asị gịrị na-eme. Mana ihe na-eme ya bụrụ dị ụtọ na ọ nọrọ n'ebe o kwesịrị ịnọ. Ịghọtara ya? So nwaanyị ọ bụrụ na ịfụrụ ụmụ gị n'anya ya children unborn ịka ya amụ ị mara na ọ bụ ihe ọtọnọ ga-enwe isi ka ije tụtụ ime n'ilo bịa konye n'isi di gị. Maka na
the implication bụ na di gị o nwere negative implication n'ebe di gị nọ. Nke ịbụọ na o nwere ọkpụ negative implication n'ebe nwatakịrị ahụ ị na-amụta na ngwuru ahụ, maka na mgbe ọ ga na-ekele m na ya bụ onye obodo dị etu a mee nwaanyị na onye Hausa tụrụ ime, ịghọtara ya. Kere ka ọ ga-esi bịa n'ala Igbo na-eti ụfọdụ ala na ya bụ nwa afọ example na ya nwa afọ Oraifite nwaanyị na onye Hausa onye be ochie tụrụ ime ife ọ nọ na o jerọrọ. Ihe nna achụ akpọ ụmụ nwaanyị Igbo anyị ụnụ nata chịkọnata na ụkwụ ụnụ ọkwado ndidi ka eji anụ di, mana ọ bụzie na okwerozi odiri n'isi na-agbagwo agbagwo si ya na ịdị anụzi ọdịnala Igbo nabatara ya na be nna gị kwuchigha ngọ dị ọzọ bịara gị nụọ ịnụrụ ihe m kwuru. Ihe ọzọ m chọrọ ikwu na ya bụ isi na ime eme etu a ị mara na mgbe ụfọdụ n'ọgụ nwa na-ese eme ụmụazị ahụ ịmụta na ngwuru ahụ eji anana, maka na ihe eji lọwu the ancestral powers nọ na dati ngwuru ahụ iprezentrị ha mee ha ka ha believe ọnụ ebe ahụ be nna ha, ịghọtara ya. Ihe gbada na nkịta nwoke ama akwa nke iko nke anya na-ekwuo na m nọ because na nwoke mere ego n'isi gị, for the fact na o mere ego n'isi gị onye nwa the head so gị na nwoke eji na ma aka isi na di na nwunye wee ofe isi di na nwunye wee ofe isi na ụnụ ga-atụkọ alụ ọnụ maka ọdịmma nke ngwuru ụnụ, mana ọ bụrụ ozi ka gị na ya tụkọ isi na di gị gbara n'ilo ka ị gbaa n'ilo. Nwoke na nwaanyị ara ofu, nke bụ eziokwu na nwaanyị na-ehibe ezinụlọ. Ọ bụrụ na di gị gbaa n'ilo isi ka ị gbaa n'ilo, the implication dị too severe n'ebe nwaanyị nọ, maka na nwaanyị na ụmụazị na-anọ. Nke bụ na ị na-agba n'ilo ị mara respect di gị nke ọma. Nke ịbụọ na nwaanyị ọzọ na-agba n'ilo na-akpọ di ya asị. Nwoke nwere ike ime n'ụdị nọ na-akachi fọrọ ma fọ ndị na-eme mana nwaanyị bifo nwaanyị agba n'ilo ọ ga-ebu ụzọ nwee bitter pain n'ebe nwoke anya na-ebi n'ụlọ. Nke a dị ịbịa ya nso ọ ya akọrọ gị pain ya na-agabiga n'ebe nwoke a mere o ji wee kpọ nwoke asị. So a man can have sex because ụmụ nwoke a na-eme attach emotional to sex mana nwaanyị abụrụ etu anwa. Nwaanyị most women na-eme attach emotional. So before nwaanyị enyeghị ya bụ ihe ọ kpọgoja ụdị ya asị, ịghọtara ya. Ọ bụrụ na ị na-eje enyekwu nwunye mmadụ ị ma na ị na-eme nwaanyị anwa na-ekpụja ihe iburu nwoke na-ejekwu nwunye mmadụ ịkpọgodi ya asị, ịkpọgodi ifu poison ihe enye nwoke ahụ, maka na ịma na ọsọ nwaanyị ahụ nwaanyị o nwere ịchọ ka ije na pịa ya eji mmụọ ji ya pịawa mmadụ azụ. Na agba ochie David ka o wee kpọrọ nwunye Uria were di ya wee je tii n'ọgba agha si ndị agha etinye n'ọgba agha ka egbuo di ya ka o wee kpọrọ nwunye ya na nwunye ya mara mma. Mgbe di ya nwụzi n'ọgba agha wee kpọrọ nwunye ya ka ọ nụba, nwunye wee mụtara onye a na-akpọ Absalom a wee jee agha wee nwụọ n'agha ka ọ na-abata agha. Chineke wee sị ya David because of ihe nke o melụ na mma agha ma esi na Israel na bịa wee pụ wee ruo taa, ụmụ Israel na-ata ahụfụ ya ruo taa. Kedu isi ị ga-enye Chineke gị nwoke mmadụ mpa mmadụ ịfụrụ ụmụ agbọghọbịa, ịfụrụ ndị divorcee nata be nna ha dị anụzi, ịfụrụ ọkwa ewido nọọ nwunye mmadụ nwaanyị gị na ya agwụ na-emecha ọnarịgwọ gasịeru di ya nri nwanna ya ọgwụ onye abụrụ ọnụ ka ị nidiri cleansing, ị nidiri ka agbọọlụ gị alụ na ijekwu nwunye mmadụ. Mfat ọ na-emebi the spiritual strength in the man. Ịbụrụ nwoke na-eme ụdịdị etu a ọ dị ready tipịa biznes gị na ị na-ejekwu nwunye mmadụ, maka na o nwere onye ejekwu nwunye ya ị na-agụ final spiritually mmụọ so onye ahụ onye akọ ndị mmụọ gị final na ijekwu nwunye ya. Ị mara mgbe ụfọdụ ụda na-achọ ihe na-eme ụlọ na-achị na mmadụ mere gị ọgwụ mana ọ gị mere onwe gị si na ebe nwunye mmadụ nụpụta. O nwere ihe ya agwa Chineke na ifuru ọzọ ụmụ agbọghọbịa na ifuru wido na ifuru ndị a ọ bụrụ nwunye mmadụ mmụọ ji apịawa nwoke azụ. Eburu nwoke nataba imezi na-etu a kama ọ wụzie na ofu nwaanyị ezuru ọdụ adị nwere reason nwaanyị ji chọọ inwe asistant gị na nwunye kpaje enwe asistant mana ọ bụrụ nwaanyị jide ụkwụ gị aka maka na ọ gị na-azụ ụmụ ị na-agbanye ilo kere ihe ya akụziri ụmụada gị. Ịmakọra mgbe gburugburu nwaanyị na-agbanye ilo adịghị anụ ụmụ ya ịmara maka na asị na etu nwaanyị anwa si eme ka ụmụ ya ya esi na-eme n'ọnwa ewu na-ata awa nne ewu na-ata agbada nwa ya na-ene ya anya n'ọnụ ịmara ka ọ ha m n'ọnụ etu a. Inwekwa ajụjụ ị nwere ịjụ zendere m ozi na WhatsApp nọmba m 08057837672. Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ a nweta na Facebook
a sị nke ọma ka mere anyị onye chụwa anyị ya daa. Ozi ya nke daa na mgbede a ọ meseji iji na-ewe egwu maka na ị bụrụ nwoke na-achụ nwunye mmadụ nekwa ọdịda gị olesi nwoke na-achụ nwunye ya abụrụ nwoke mara onwe ọnwụ nwoke zuru ezu na nwoke mara onwe ya sizolibeshọn ọ ga-apụ n'ala ụmụ mmụọ apịawa agha azụ kwere na ọ na-eme ebe ụkwara nwunye mmadụ chịkọ ụkwụ nọ maka na nsogbu na mpịawa azụ sienu. Ekenekwa m nụ, ndewonu.